biko dịka anyị gwara ụnụ na o nwere ihe arụ na-eme n'obodo Umudioma. Ihe awụ ihe ndị Umudioma executive and the youth anyị gara bupụta na ụlọ nwanne anyị nwoke Harrison Olumba. Ihe awụ ihe niile a na-ekwu agbara aha ote nọ n'obodo. Ihe awụ ya awụ ngwangwa na ngwangwa niile o jiri kechie obodo ma ụmụnne enweghị onye na-aga n'ihu. Lekwezi dị n'otu o si edere enwedị ihe ike nga isi asaa nọsa ya enwedị ihe ọ na-agada ahụ lekwe n'uji mkpa ma njiri ndị mmadụ ma aza agbụ ọga ọnụ mana ihe ọwụ edere na aza agbụrụ isi ọga ekechi na-ekechi enu so ọnụ ga-ahụ ka o si aga very soon anyị ga-akpọpụtakwa ya kọọ ya n'ọkụ ga-agwa ya otu ọ ga-abịa n'ụlọ ọtụ a ga-evidio yi na ihe a so leweni ya ọnụ ga-ahụ ihe dị mkpa nwere ụmụ ihe ọ kwakara n'ezinụlọ ya lemedela na aza abụrụ isi ọha enwere onye na-amadị ihe ọ pụtara so anyị ga na-enye ọnụ update ka ewu ka emere ugbu a. Umudioma de Harrison ya umenene umenene kai nọ na so aya kporole ya umenene de Harrison ndị umenene gị so ha ju na anya na ahụ ihe so case close di mo malatin kai go lo so ge bagazi da very simple I go to Harrison no minute. Duro jobi. Ọkwa esi umene ne ya. Igwe so adụkwa amụ ihe ama. Ọ bụ ebe a wo dịrị anyanwụ. Ada amụ ihe ama. Sụkwakwa ha o. Agbakwala ahịa. Sụkwakwa ha. Eti usu. Bịa geenụ ntị. Bịa gekwanụ ntị o. Ada amụ ihe ama. Gekwanụ ntị o. Ebe ka ewu dịrị ojobi. Gekwanụ ntị o. Kedan afa ndị a ihe a bụ ndị Umudioma Ezisu nke Ụmụndụgba ma ndị yutu ha ma ndị nne na nna ha ha kpọlatara nwa ha nwoke umerele ya bụ ụmụnna na-egbuchi ụmụnne ya na-akpa aka anị so ọ ya ka ha kpọlatara ugbu a ihe a dị ebe a mụ anyawara ya n'olu eji ha kpọlata ya na ụmụnna Amandụgba so anyị amara ihe ọzọ nwere ike ime na ya bụ ihe anyị na-afụ kịta so anyị sị ka elu nara nụrụ olu anyị ọha na eze nụrụ olu anyị
ka Chukwu gọzie ndị na-anụ ihe a na-ekwu gọzikwa na anyị onwe anyị nọkwa mgbe a kpọlatara nwanne anyị nwoke a aha ya ebe ha hapụrụ ya bụ n'ụzọ ha kpọlaluteghị ụlọ ha kpọkara ha ụzọ ele anyị ugbu a ị ga-ahụ ka ha na-alaje ihe awụ ụzọ si ezi isu wee gaa Mukwu wee bata ụmụna ka ha na ugbu a ha na-alazi ana ya bụ nwa amadịkwanụ agawarago mkpa ya amazi ebe o tinyere isi so ndị ụmụnna nọ ebe a ọ nọrọkwa ihe a na-ekwu ka a marakwa ihe a ga-emekwa ya bụ ọnọdụ ka o were dị mma ka Chukwu gọzie unu ọ ba na-ayọ Chukwu nwa nwe iwu na-ekwu Chukwu gọzie unu gọzie ndị nụrụ olu m gọzikwa na ndị ga-ekiri onyonyo a n'aha Jizọs amen.